Maka nebi koma dị n'elu ụwa na ya ka nwole na-adị ya ka ọganiru na-adịazị mana onye site n'ife ọma dọzie mma n'elu ụwa nke anyị ọnụ ụtazie nụ nwaanyị nọ nwunye amụtakwanalịa nwa ahụ Ifeoma n'anya bụ nwanne nu mgbaga gbanaganu ejiro n'ugebe gị ya Ifeoma ka nna jonu n'enu Ifeoma ka nna yoju Ifeoma berisi ke n'enu ụwa nu Ifeoma bego na nwanu Ifeoma bụ n'ogo Ifeoma dị ka nna jonu Ifeoma nọ ga-elu maka Chukwu ga-enye m Ifeoma nụ ka m weta Ifeoma n'anya ewele asị na ife dị mmadụ nyocha n'ime ụwa n'ezie na onye ife nwa onye ọzọ na-eme na-adọzi mmanụ na ya jere gwabazi ọgwụ nọ ọkwa ka o wee gbue nwa onye ọzọ mana ọgwazi na oji ofu mkpịsị aka atụzi mmadụ na ndị ọzọ na-atụ asị ya maka na ọ sị na akpụma maja ifula mabakwa nke ya n'ime o na ọ na-amịkwa amị na ya fọdụzie ije aja maka na ọ fụrụ mụ na odi ife meli nwa ya ife meli nwa ya emazị ya maka na onwazi onye nna achọ nke ya Chijioke nwanyị atanijebenu njezie na nga na lilinu mpaka na ga mọzọ ga na lilinu egwu mụ gambujenu dene jezilimu wenatanu ojeligwu ogbu etinu ike bijila ọgbadumujenu ndị atanidumujenu ejezigonu mụ natanu Ifeoma n'osu n'ezienu mụ na mụ na nwụlinu ndị lọbụ n'afọ nọzi n'afọ n'ụwa Chukwu gọzili Chijioke nu
enweli mego yibonu enwego mụmụdị mmanụ ọ bụ gịnị ọka nna chọzinụ ife ọma ka nchọbi ụwa nụ ife ọma ka nne nwenu onenu ụwa m ọyọ etinyezili ulu azụ n'ọnụnụ ọ bụfue maka na ife dị mmadụ onye ọbụla mmanụ na ife ọma bụ aza afa mmadụ Mrs. Gofotu Nwezekwudo Ebilinu Ifeọma nwanyị ọmanụ ezinne m Ifeọma ga-elu ya rụnụ Ifeọma baba Ifeọma n'anya bụ okwu n'onelu ụwa m ka nke n'ezie ndị oyi m Ọgọzi n'okwu Olisabilinu Eze Onyema nke izizi na-asị ya ezigbo oyima Ambrose Nwagu na Bilinu mgbe onye ji kpata egonu ọzọbazi afani ya ezigbo oyimu bịabanụ ọzụmahụ gị sejenu onye ọma gafụ ifeọma n'enu ụwa Sibi na-ejezi Ebilinu omifuku bịabanụ ihe ala gị sejenu ngị na odozi abụghịnụ obele nwa ji gọzila gọzi ezigbo oyi onye ọma Bilinu n'ịgadịnụ Chinedu nwa obodo eji Bilinu ọnwa na China bịabanụ ọnwa gaba n'iru n'ụwa nọ agwụ onye ka Chukwu onye ka obodo munu oli egonu ka egonu obele nwazi mbọsi egenu onye ọmanye ekene obili odogwu Bilinu nwata kwọja ganụ osolo ọgaranya libenu ezi nwa si Rivers Steeti ejenu ọdụgili gị seje n'obele nwa Bilinu weyinu onye ọma gaba n'iru Barrister K.O.K. Agbowo ọkaka Anthony C. Major Asa Rivers Steeti obele nwa gabanụ n'iru Ifeọma ga-elu n'aka n'elu ụwa nke a na ntaji anya elu azịa maka na onye chi mere eze ilo na asị na-emezi na nkịtị Chijioke nwanyị Atani gabazienu egwu mọnọ malimamanụ asị na okpoli Adamu nwa odi maka na anya okpoli ka o ji abụ ife dị na mmiri mana nwa agụ na-eyi agụ Chukwuemeka na mụnụ Bilinu wee onye chinyere egwu gabanụ ife mali mudonu nwafe n'obulisi nga n'elu ụwa
marunu onye limego oyibonu onye limumu di manu ekene ga nenye ifoma ezugo maru nenu wamu ifoma nanya bobu nenu wanu ifoma nanya bu nwanenu wanu ebi foma di goganiru na dinu ebi foma di gudo na dizinu wanu ifoma bego yibonu wanu ifoma bu nwadi manu ifoma bu nogonogo ifoma boganiru onenu wanu ifoma na sonu onenu wanu ifoma no de manu onenu wanu ifoma na nyabofu onenu wanu ifoma na nyabofu